Since 2 days in I'm post through this sister Ginika. I will not lie to you, the experience I had the funny. Kita ka mma reason oja wonye chi scam ndị Igbo ba na ụka. Kita ka mma reason oja wu the easiest way to scam ndị buy on the Nigeria wo na ụka. Ade eje ego afuma, ade me eje ego eme ihe obuna, ade ma na mmadu ego ma treatment. Should in case una ama aka nkowakwala unu, no ya nwa na enyere gift of prophecy. Ọ na-ekwu 3 to 5 years before me. Enyere gift of healing. Agwa ngi na ọ na-treat ya na gbasara stroke, leg cancer, leg poison, ma cancer of the breast, cancer of the lungs, free of charge. Ya na gbasara ọrịa anya. Ọ na-treat gị ọ da anaghị ego with roots and herbs. N'efu ọ da anaghị ego, kwa ị na-anụ ya na ọ da anaghị ego. Ụdị course na-abịa na my phone or ụdị course na-abịara to the sister. A lot of narrative ka people na-push. Most of you say na mo na market ndị na scam ndị mmadụ. Fine, you are entitled to your opinion. Most of you, sisi with evidence, prophecy, I will be breaking it down one after the other. Now, again, should in case after the video trend, a reverend father who happens to be a chaplain to Governor Alessioti, for the video, contact the reverend sister, will let the voice in your governor Alessioti, Ogechaya, believe wo. Agwangi singing it out to Obiana Mbauku, he have evidences nine. One thing in the most of you na doubt or the genuine or the Yana Catholic Church and Nabata Ginyogi license in under them. Maranonia, hey, you chago and you fuma. Now, reason in the back and Maya Vida because a lot of course na Monday na Bamba na our sister na PA yana Bamba na PA Yama Seko, no day attention. Gen to I want him a call Subogoro since he made this video. I want him a call Subogoro. Some people ya about them now some moon with attention with the sister kahani yakwo. Mana the sister has message for you people. Yama yediaka ya kowa the words chine me people attending no man no no mpota. Agwa monu jinu nwayo ni. Sister, good afternoon. Good afternoon. So because most of you say na ha choro ka na ekwa, I want her to explain maka oye si na afọ ndị mmadụ ka enya from the horse's mouth na wumu PA ya. Dalụrụ nne. Ebe ọbụla isi na-egenye m ntị na-anụ ihe m na-ekwu, Chukwu gọzie gị. Ihe ọbụla itinyere aka ọ ga-agara gị. Mana etinyere aka n'ihe ọjọọ, wefu aka n'ihe ọjọọ. Wefu aka n'ihe igwu wayo, ịnara mmadụ ihe ya n'ike. Mana ọ bụrụ na ị na-eme ezi omume, eluigwe ga-agọzi gị n'aha Jizọs. Amen. Biko achọrọ m ime adreesị maka biko ana m ayọzi ayọ ụmụnne m ebe ọbụla unu nọ na mba ofesi, unu nọ na Nigeria, any part of the world ị nọ. Ọ bụrụ na ị kpọọ na phone, a ga-agwa gị lee mgbe m na-eme ekpere, uche m ga-agwa gị taa. Soro ihe ọbụla ha gwara gị, abịala mba ma isi onye ọwụ Chukwu agaghị aza ya, agaghị ekwuru ya, ọwụ onye nwayọ a na-ahazikwa n'ihe mụ nwa bụrụ m onye kọl maka ana m adịba bizi kpata ihe ọgwụ jee ọhịa pụta ebe a ọ na-adịkwara nụ m izi ofu onye. Mana achọrọ m ịyọ gị biko ka nyegodo adreesị ebe m na-anọ mgbe bịa meme things adreesị maka mmekwu ụzọ ihe na-abụ. Ebe m na-anọ bụ na St. Patrick's Catholic Church ya wee ebe a nọ ugbu a. Ebe m na-anọ emekpere, ọ nọ na mba ukwu n'Ọka South. Ịbịaba ya any part of the state isi na-abịa, ị ga-abata Ọka. Ịbata Ọka isi na ị na-eje mba ukwu, ịkwụsị n'Igwe Junction. Ịkwụsịrị n'Igwe Junction, batabazie St. Patrick's Catholic Church. Every Wednesday ka anyị na-eje ekpe ekpere. Ana m afụkwazi ndị mmadụ, tritikwa ndị mmadụ that Wednesday. Ebe ọ bụla isi abịa ga-anabata gị. Accommodation godo a ga-achọwa otu ị ga-esi wee nweta tili nweta ihe ị chọrọ. Biko ada eji ego afụ ma adị m eji ego eme ihe ọbụla, adị m ana mmadụ ego ma ọ treatment. Geenụ ntị, kwụnụrụ ya na ada ana mmadụ 5 naira, so ihe need to find your way bịa here. Chukwu nye nwuo the grace ya nweta nwuo gị kpe nwuo ebere chikan through the God gift o ji arụ ọrụ, you can be free. Ọda ana 1 naira, ekwuru m ya na video, o kwuru na ọ na 1 naira. Onye ọ na-abịala na ya 1 naira bịa gwa m ihe ọbọsọ na ị bịara mba ukwu ọ na-agị 1 naira ka e wee fụ gị chat ya mụ gwa m ya. I will personally do video. Unu mana my own, adị m hide bidokwa. Adị m ana mmadụ ego, so ekwekwala ka mmadụ scam ọ dị. Then onye nwere ndị nọ n'obodo oyibo na-ekwu okwu otu a ga-esi mee wee richie unu. Biko na ụmụnne m, ọ ka e were nwayọ, o nwere ihe m gwara unu dị m mkpa maka na ihe a na-eme ofu onye na-eme. Adị m ayọbụ ego na Facebook, adị m ayọ mmadụ ayọ nọ m before. Ọ nke m rụtara ka m na-eji enyere ndị mmadụ aka maka ana m azụ ahịa dịka m gwa unu na-arụkwa ọrụ. So biko nụ, ihe m chọrọ bụ enwe ebe a na-achọta grant, ọ ego na-achọ ịpụ m n'aka. Enidiri m enyemaka, ana m adị agwa ya ndị mmadụ ka enweta that grant, ka enwetakwe
a place a ga-eme anọrọ onye rute onye ihu rute onye azụ then enwe ike na-enyere ndị mmadụ aka then mgbe ahụ stabilize ya wee nwee ike wee mara WhatsApp group mụ na ụnụ ga na-eji na-ekwu ndị nọ London, ndị nọ Manchester, ndị nọ Germany enwecha WhatsApp group. So aga m eji ohere wee yọọ gị ọ bụrụ na ị nọ any part of the country please na-emekọla ọ bụrụ na ị laikiri ihe m na-eme to encourage me na-akpọkọlọlọ ndị mmadụ ebe ahụ unu mesịa enwere unu WhatsApp group ga na-eji ekwuru unu but na-esendịta na ụmụnne unu ka ha nọ na ground na-afụkwa n'ihe a na-eme na eziokwu ọ dịkwa ya ka ọwụ asị ka a na-atụrụ unu. At this point ka m jicha ikwu okwu most of you people na-achọgodi direct contact ka ha na sister kwuo at least ịnọgodi Nigeria send ya nwanne gị ka ọ bịagodi mara ebe a na-egwu gị wayo at least ọ bịanụ mara adreesị mara ebe sista nọ wee mara bọsị a skamụrụ gị ị mara n'ebe a nọ wee skamụ gị ndị be anyị everybody chọrọ ka sista bere ekpere na fon onagochi ahụ sista chọọ ị na-ego ọ gwa gị send ya echi si na ndị ụka skamụọ gị ọ daa na ego eji ego eyi egwu ị na-aghọta ya ọ bụrụ na ị chọrọ ka gị na ya kwa ịnọ egodo obodo ịgba sendgodi pipụl ka ha bịagodo ebe ọ na-anọ fụ ya face to face fụ ma testimony niile a na-akọ ma a na-efeki ya ma ọ ya nwa na-efeki ya ịnụkwo from the horse's mouth fụ pipụl mee inquiry before onwe ihe gị na ya na-akọ ọhịa ya nwa na-akọwa na ọ chọghị nke dị abịrị na-agba ya gị na ya sọm ya like akpọ ya ka ọ nọ ya na fon mere ha fasting and prayer ike gwụrụ ụnụ. Ndị mmadụ dị mkpa biko Wednesday na-abịa abịa send ụmụnne gị ebe ọ bụla isi abịa ị ga-evidio ị ga-afụ ya then a ga-enyekwa TikTok TikTok akaụntụ gị wụ gịnị? Mary Temple of Holy Spirit Adoration Ministry. Okay, Facebook Mary Temple of Holy Spirit Adoration Ministry. Biko follow ya. Ọ na-agbazine phone number m na ọwụ m ka enyere Grace. Ana m agwọ ndị mmadụ ana m emekwu ekpere. So ihe mma ụsọ mmanya ka nna ana m ekwu nwanne dị fresh. So ịchọ ịṅụ mmanya gbọọ m. Ịchọ ekpere chọọ ọhụrụ gọfụ na onye ije agba ekele ọrụ eke. Biko nu. Ịna ya maka emekọtara mgbanye isi ya my phone. Emekọtara gịnị na-eme? Biko eme mistake ti phone number m dị a asị ga agbana the number sister nọ dị a kpọọ the number for direction kama ihe nwa na-akọwa biko ọ chọghị nke onwe ka o yi esi menwu people niile attend na phone bịa send ya mmadụ ha bịa ka a maragodo ebe ọ na-akwụ ya face to face egwu na gị wayo mara onye na-egwu gị wayo biko nu sister ka nwee ihe nwere ịgwa ha Should in case unu ama ka nkọwakwara unu nọ ya nwa na enyere gift of prophecy ọ na-ekwudi 3 to 5 years before mee enyere gift of healing agwa gị na ọ na-etreat ihe ọ na-gbasara stroke leg cancer leg poison ma cancer of the breast cancer of the lungs free of charge ihe ọ na-gbasara ọrịa anya ọ na-etreat gị ọ da anaghị ego with roots and herbs n'efu ọ da anaghị ego kwa ị na-anụ ya na ọ da anaghị ego denu ịbịazie ya mezie ekpere nwezie ihe ọ fụrụ n'isi gị ọ na-enyekwa solution ma ọ fụchaa ọ ịbịazi iwere anya gị testify ya ụnụ si na Chukwu aji mmadụ arụ ọrụ mgbe ị bịara iwere anya gị testify ya ụnụ si na advert ka ọ gbọrọ m mmere nọ ya na-agwa ụnụ na ọwụ advert na otego nna anụ maka this send God ije na comment section most people na-etestify especially ndị mba ukwu niile na-etestify na the woman dị genuine ndị mba ukwu niile commentary na-etestify na ha ma ya na ọ dị genuine so ịchọ ịbịa ịchọ ha ịhapụ and biko ọ kara gị mma ị bịara abịa skam gwa gị ị mara onye na-askam gị ịkpọwa m asị wee dịcha ọkpọwa m na m enweghị ike ịmaket ihe adịghị real ọnwụ na ịmụ ụdị ofe enyegoro m ka m bupụta ndị feki n'iwe akwụkwọ iwe ma ka m si wee rijet ya mgbe m bịara na m gwara ya na m ama nna ya 1 naira kama na ọsọ ka m gbaa vidio ihe ọ na-eme ka people need the help bịa nwuo this is the main reason m ji bịa here